Yamazanga ogene Upright Studios, Zanga Vibes. Okay now. Hi. Ladies and gentlemen, we are right now in the studio at Upright Studio, Yamazanda. Eba kadi ne wataluna bela felegunu. Ani bolia Mona Chimuso. Nechekube mmadụ jebenu ọzọ mmadụ ekebịa n'egwu na boyi onye mma na-ese ekibịa n'ịdị mma Barrister Emmanuel Tochukwu dumu isi mụ tibe egwu m si macho n'okwu Tochukwu ọka itobo Olisa Barrister Emmanuel Tochukwu dumu ọzọ mmadụ ekene nnọkwa n'obi ụmụ ọgụ n'ọzalide gosipụtazianụ onye nnakwu nnọkwa Chief Executive Officer Baobab Group Worldwide unu na-emebe mmiri ọma na-emebekwazi oyile dị mma ife dị iche iche ga-eji mara unu ụmụ ogbenye si muke na-eyi n'ogo ya erikanụ ọgaranya na-eme ka Chukwu ọgaranya nwere ego ma ọ na-eme ya nganụ ma ọ datụ egwu mmadụ si egwu Chukwu ka ọ na-atụnụ ọya adịleghị na mmanụ